The program you're about to watch is sponsored by Chief Philip Awuzie, the Ake Ujawa one of Idumogwa. Watching Amaroji Nkizwe na Dublin. Thank you very much. Coronavirus erute Japan ule, not outside Rebido, Coronavirus erute Germany, Italy, Nipu head. Ọtụtụrụ ha wee bịaba mpịakasị. Osikota ahụ rute England ule, Scotland wee nwụba. Ụmụ mmadụ abụọ. Ozigbo rute America, Argentina, Ireland, Gele. Ọtụtụrụ ha wee bịaba mpịakasị. Ọ dị ya kwuru obodo dị ntụ a, okwute Nigeria bịa gwunye. Mmadụ ole ga-afọ? Ụmụnnụnụ ka mụ na-ajụ. Chineke ndị ka anyị na-arịọ. Nna m bịakwa azọba anyị. Ore agaghị erute anyị o. Ege metara ekume. Chineke ndị ka anyị na-arịọ. Chukwu chekwa ụwa niile. Ọnwụ agaghị erute anyị o. Ụmụndụ gbabịa n'obodo. Chineke ndị ka anyị na-arịọ. Chukwu biko chebe anyị. Ore agaghị erute anyị o. Ọnwụ korona lee. N'obi ma edo. Nwunye m agaghị anwụ n'obodo. Ụmụ m agaghị anwụ o. Ezinụlọ m agaghị anwụ chaa chaa. N'obi ma edo. Nne na nna m agaghị anwụ. Ikwu na ibe m agaghị anwụ. Ihe Chineke si na ọ ya ga-eme na ndụ m. Ọ bụ ya ga-eme o. Ndị ọyị m agaghị anwụ. Mụrụ onwe m agaghị anwụ. Chineke ga-ewute ihe abalị. Ndị ka anyị na-arịọ. Nna m bịakwa azọba anyị. Ore abụla mmadụ ahụ o. I remain your own brother Mazi Okeiwala, the Reggae Messiah. Please, brothers and sisters, fans, wherever you are, all over the world, continue to support your brother, continue to be there for your brother. Please remember, I am not perfect. Don't look at my shortcomings, but focus on the talent God has given to me. On my YouTube channel, Reggae Messiah, subscribe, like, and share, and my God will continue to bless you. In Jesus' mighty name I pray. Amen.